ekele m na ụmụ Igbo ekele m n'ebe ọ bụla ụnụ nọ ugbu a wee na-ege m ma ọ bụ na-ekiri m. Ana m asị na ọ ga-adịrị unu niile mma, ọ ga-adịrị nwoke ma dịrị nwaanyị ma nke onye chi ya zere. Ka anyị gbapịa ọsọ, ka anyị gbapịa n'ọsọ maka na nkenke ozi a ka m ga-ezi unu tata. Ọ dị oke mkpa, ihe o jide oke mkpa maka ụfọdụ ndị nọgasị na mba ụwa dị iche iche, ọkachasị ụmụ Igbo. Oge niile a na-ekwu okwu ka a ga-esi wee ihe gbasara mmụọ maọbụ ịchụ àjà, maọbụ ka ha ga-esi wee chụọ àjà ihe ha na-eme ha na mmụọ, maọbụ na ụmụ ihe gbagwojuru fa ya. Ụfọdụ adabago n'aka ndị dibịa ndị ọjọọ maka na ha amaghị. Imirikiti adabago n'aka ndị dibịa iwere nke adịgboroja dibịa, ndị dibịa ụgha, ndị dibịa soshal midia, ndị apụtagasịrị wee na-akpọkọnata ndị mmadụ wee na-egwu ndị mmadụ wayo n'ụzọ dị iche iche. Ha erika ugbu a. Nwanne ịnọrọ n'ihe mgbagwoju anya ọbụla, nke mbụ ị ga-eme bụ ị ga-ebu ụzọ chemie onwe gị mara na ewe ebe i mere njọ. Ị ga-ebu ụzọ chemie mara na ewe onye i mejọrọ. Ichesịa ya, ọ bụrụ na ewe onye i mejọrọ, ịchọba ụzọ ị ga-eji yọọ mgbaghara. Ọ bụrụ na ị mara ụzọ ị ga-ejikwa yọọ mgbaghara, ị chọọ ndị mma ihe ekwe na-akụ, ị chọọ ndị nna nna gị na ọ bụ ndị okenye na be unu. Ọ bụrụ na ị nọ n'obodo tere aka, ị nwere ike iji mmiri. O nwere ike ọ bụrụ na ọjị Igbo agaghị adị ebe ahụ, mana mmiri ga-adị ya, aja ga-adị ya, maka na ala bụ otu. Ịzọdo okwu na ala wee yọgosia mgbaghara, kpọkwuo chi unu, kpọkwuo anaba unu, kpọkwuo ndị nna nna unu na obi ebe a mụrụ gị. Ịnọrọ chịrị aja, zọdo okwu na ala, agba na akpụkpọ ụkwụ n'ime ebe ị ga-anọ, wee gaa ọfọ kpọkwuo ha, wee kpere ha ekpere sị ebe ọbụla ha nọ na nke ị mere ha gbaghara gị, agbaghara gị na ịnata na ị ga-eme, ikwe nkwa na ị ga-eme ihe dị otu a ma ihe dị otu a. Ọ bụrụ igbu ma ọ bụ na ị ga-ekwerịrị nkwa ihe ị ga-eme na ị ga-ejefu ha, bịa kene ha ọfụma na eme ka ihe a ga-agbaghara gị. Oge ị nyochara mgbaghara a niile, zọdo okwu na ala, jiri mmiri na aja ala, kpọpụcha ala, wee zọdo wee mesịa ihe a niile. Nke a bụ na ịyọ na mgbaghara. Ọ bụzi na ebe onye ahụ gị na ya mere ihe a na imejọrọ, i wee ike jee dozie okwu wee yọọ ya mgbaghara. Ọ bụrụ na ị mere nke mmụọ na ịmaazi, ịyọọ na mmụọ, zọdo okwu na ala, ịyọsịa, iwee ụzọ gị ewee mee ebe. O nwere ike ọ bụrụ na ị nọghị n'ebe nke a bụrụkwa nke ị ga-eme na ị ga-ekwupụta ya. Ọ bụrụ na ị nọ n'ebe anyanwụ dị, chee anyanwụ iru, chee Chukwu okike, chee ya iru, wee yọọ mgbaghara. Ijee, ọ bụrụ na onye a nọ n'obodo n'imere ya mgbaghara. Ụfọdụ lele ana mmadụ wee na obodo oyibo. Ụfọdụ n'ime unu nakpọrọ ndị mmadụ ego wee na obodo oyibo. Ụfọdụ n'ime unu were ndị unu anataghị ụlọ n'ime obodo, kwee ụmụ nwaanyị nkwa wee na obodo oyibo. Ụfọdụ ji aghụghọ bịa wee si na ha na-anụ nwaanyị, mana aghụghọ ka iji wee wogide nwaanyị, bịa kee nwaanyị akwụkwọ ụgwọ isi ya, gbafuo obodo oyibo jee n'onye ọzọ. Nwaanyị echegidegide gị ọfụrọ gị, ị maghị na o jee na bụọ gị ọnụ. Ị maghị na ogbuo na alịrị maka na ịbịa kechie ya, izipụghị ya ozi, gị na ya ada anụzi, ịda anụzi maka ịda akpọ ya n'ekwentị, werezi ihe jikọrọ gị na ya. Mana ịbịa na kee ya, ọsị ya na ị nụrụ ya. O wee ike ka ị na-aga imegide maka na iji obere nchọnchọ ime nwa mmadụ ọgba ndụ, ọ gaghị enweta onye ọzọ. O wee ike o jego n'ebe karịrị gị wee bụọ gị ọnụ ihe wee mebe na ndụ gị. Nwanne, ị nọrọ n'obodo oyibo, maọbụ na ị nọ n'ala Igbo, maọbụ na ị nọ n'ebe ọbụla wee na-ekiri m ugbu a, gbasie mbọ ike chọọ ka gị na nwa ahụ ijere nke agbụ si na anụ ya na ọ gị na-aja gbaa ndụ, chọọ ka ị ga-esi wee yọọ ya mgbaghara, ka ihe na-eme gị hapụ gị. O wee ike nwaanyị ọ bụ na irigo gị nwoke, ị na-edebe ahụ na-enweghị ihe na-eme,
iri n'ego ya wụrịa ya nwoke mee maka na ịfụ n'onye ọzọ ndị mmadụ ndị na ya ndụmọdụ ndị ajọ mmadụ ndị ụfọdụ ihe na gị ndụmọdụ na onye gị na ya na-eme na ọ bụ na ya ụfọdụ nwaanyị ka ndị ụfọdụ lafugoro ụfọdụ ga-anọ na be di ha na-enye nwaanyị ọzọ nọ na be di ya nsogbu maka na ọ bịa ka ọrịa nsogbu ọ na-enwe na be di ya ọ gaghị ama na nsogbu nke onye na-akọrọ karịrị mana o ji obi umeala na ekpere wee na-edozibe ya be ya na-adị mma mana ịbịa n'aka ọrịa ya wa wee nye gị ya ndụmọdụ si na ọ bụ ya wee eme nke ọzọ mee nke ọzọ ije megide nwoke mmadụ imegide na nwoke mmadụ ugbu a ihe sibere gị ike wee chọbazie na enweghị ihe na-eme maka na oge ahụ ị na-eme ya ihe niile ekpuchisi ga ya iwe n'ego nwoke wee si na nwoke na-eji agba si na be di gị na-agba n'ilo maka na ndị mmadụ maọbụ onye ọzọ lafụ gị maọbụ na akụrụ na-eme nwanne ihe a niile mere ị ga-ata afụ ya nwoke ahụ sọsọ ofu ihe na ofu ihe na ndị ofu ihe na ofe ndị ọzọ ka ọ ga-eme ọ bụọ gị ọnụ marụ emebe na ndụ ajọ ihe emebe na ndụ gị ya bụ na ihe anyị na-ekwu n'ụbọchị nke taa bụ ka ị ga-esikwe si na mmụọ ihe na-eme gị na-emechi gị na-mgbagwoju gị anya na ndụ gị chebie echiche mara na enwe ebe imejọ ka ihe mgbaghara chọọ ka ị ga-esi wee si na ya pụọ tupu ị gbajebe n'aka ndị dibịa ụgha ndị amụma ụgha ndị ga-asị gị bute ego a na-asị gị na okporo ihe na-emenụ na a ga-asachapụ gị ọchụ ọkwa ego gị ka a na-ana akpọrọ gị jee na mmiri na-eme amasị gbaa gị ọtọ ihere adịghị eme unu oke ọha mmadụ apụta nọgide ị gaghị eche na echiche sị ọwotu ka ebe a na-eme ụdị ihe dị otu a ofu onye kpọọ ndị imirikiti ndị asara isi ndị na-enweghị ụbụrụ akpọ ha dịka ndị agbaratara n'ohu ọkpọrịsị ha na-ese ha na-atinye ha n'orimiri na mmiri na-asa asa ọ na-ekwu ihe a na-ekwu otu ahụ n'ezi nwanna chegharịa ịchọọ ka ihe na-eme gị buru ụzọ jụọ onwe gị ajụ mara na enwe ebe ị mejọrọ ma ị bụ nwaanyị bụ nwoke ịyọsa mgbaghara na mmụọ ewe ihe eji emegasị ya ewee jee chụọ aja ị kwesịrị ịchụ na be nna gị ewee jee chụọ ya gị na ya mejọ ọ bụrụ na ịfụ ya jee chụọ aja o wee ike ijiri eziokwu chụọ aja iwe ike iji ọkụkọ iwe ike ị ga-egbufu anụ jee chụọ ya na be unu emesịa ya emesaba aka ihe wee debara gị na mma na ihe m na-ekwu n'ụbọchị nke taa bụ ka ị ghara ije na-adabanye n'aka ndị dibịa ụgha na ndị amụma ya na-akpọ ụnụ atinye ụnụ na orimiri na-agba ụnụ ọtọ ka ndị ala ka ndị isi na-adịghị mma n'eziokwu eziokwu oge gị ka ọ bụrụ na isi adịghị mma ebe ị ga-ekwe ka a gbaa gị n'anwụ ị ga-ekwe ka anọgide ka a nọrọ na orimiri gbaa gị n'anwụ ndị mmadụ na-ekiri ka onye ala isi adịghị gị mma isi adịghị gị mma na isoro na-eme ikwere ka mmadụ saa gị isi ị ga-ebunye mmadụ ego o jiri gị na-eme ihe amasị jiri gị chere ka gwa gị ebe ahụ si enweta ego bụ ihe a niile ọ na-ese unu na-egosi ụwa na-egosi ịgba ọtọ gị na ihe ndị ọzọ ọ bụrụ na ọ bụ n'ezie na ọmụ ihe dị otu a ọ gaghị apụta wee chịkọrọ unu niile wee wunye ụlọ ebe a bụ na atụkọrọ ya ego one gịwa ego one nyere ya na ndị niile ahụ na-eso abịa gị na ha na-eso eje ebe a ha na-atụ na-ebunye nwoke a ịmana nọ ego gị nọọ ndị na-agbara ya ohu n'oke naghị abụ ị na-agba ohu ịgbatara ya gị buru ego nke gị iburie ya o wee mee jiri gị mee ihe amasị gosi ụwa jikwara gị lee afịa kpọta ndị ahịa ọzọ maka na ndị ụfọdụ asara isi na ọ bụ ndị na-enweghị okwukwe fụkwa ka ha si eme ndị a ha esokwara wee bịa iwee gwa na-eme ka ụdị ihe dị otu a iche na ebe a ka ego ga-esi wee pụta ị gaghị eche echiche mara na iwe njọ ime ma ihe butere gị ụmụ ihe a niile waji obi nna m chee na m ekene gị waji obi ọ ga-adịrị gị na mma ezigbo mmadụ ga-arụ ọ bụrụ na ọ bụ na mba ụwa ka ị na-ekiri anyị ugbo ebe ọ bụla ị nọ na-ekiri anyị ugbo ihe anyị na-ekwu kpọmkwem nwanne m nwanna bụ tupu ime ihe jụọ onwe gị ya ajụjụ mara na ewe ebe imejọrọ mmadụ maọbụ na emejọrọ mmụọ ọ bụrụ na ịma emechasịa ịma ihe ije chụọ na ewe ihe na-eme na be nnọọ na emebigoro ihe nji ekwu ihe a na mbido ọnwa ka ị mara ebe ikwu oge ị ga-elenecha osisi anyị na-ezipụkara gị i wee dozie ndụ gị wee jiri ego ahụ ị kwesịrị iji bunye ndị dibịa ụgha maọbụ ya mmụọ ya wee jiri tinye tupu imebe ihe ọbụla ị na-agba mbọ ya maọbụ zụba ahịa maọbụ na-agba ọrụ maọbụ na ịchọrọ ọrụ maọbụ na ịchọrọ nke ọbụla ị na-achọ maọbụ ihe ọbụla ị na-enejere anya tupu ime ya jiri ndụ gị ụfọdụ n'ime unu
kama ị ga-eje gba ọtọ n'orimiri ahụ gee ntị kama ị ga-eje gba ọtọ ejiri gị na-eme ihe amasị nwanne ịpụta n'ime abalị na be gị na obi gị ebe gị na chi gị nọ ka esi kee gị hapụ uwe gị gba ọtọ Chukwu si kee gị busere chi gị ikpere kpee kpọkwa chi bụ unu chi ndị bụ unu kpọọ ya ịkpọsịsịa ha ncha ka esi kwụsị ịkpọ ya o nwee ike ịgọ ka o si dị gị n'ọnụ ihe ị na-achọ nwanna ịgọsị ya ka isi dị na chi gị na chi gị n'ime abalị o nwee ike ọkpụ elekere anya nke abụọ o nwekwara ike inwe ike ibido n'ọkpụ elekere anya nke 12 na ọ gafebe ibido na-akpọrọ chi gị na-ekpere chi gị gbara ọtọ n'ime be gị kpere chi gị ịgbatakwa mmiri ọma nọrọ ebe a maka na mmiri ebe eziokwu bụ na mmiri enweghị ilo ị na-agụsị na enweghị ya emere ilo onye ọbụla ị mejọrọ ịgọ ya n'elu mmiri ahụ ịgọsịsịa ya kpechaa ka o ziche gị chọọ ihe niile ị chọrọ yọcha mgbaghara jiri mmiri kwụsịa ya na mmiri a jiri mmiri ekpere ibutere n'onwe gị na ịchọ ihe mee ihe mmiri n'aka gị imesizie ya ije n'ebe ị ga-asara onwe gị ahụ sachapụ onwe gị ahụ sachapụ ihe niile wee gụọ ọfọ n'ime gị sachapụ ụmụ ha niile sachapụcha ya maka ihe anyị ji ekwu ya maka ndị nọ n'obodo oyibo na-enwere ike iweta ose ọjị nwere ike iweta ọjị na ụmụ ihe ndị ọzọ dịgasị iche iche mana enwere ike iweta mmiri imesisia ya n'ime abalị ahụ sachapụ ya ime ya eke orie afọ nkwọ ya bụ uchichi mkpụrụ ụbọchị izu anọ izu a niile ka ihe ọma mebere gị na eke na afọ na nkwọ n'orie ejiri aka gị mee ya o wee dịrị gị na mma mana nke mbụ ị ga-eme ebe ije yọọ mgbaghara mara na enwe ihe mechọrọ ịgbakwa na bụ ụlọ yọọ mgbaghara imepezie ya chọbazie awele nke gị ji aka gị wee mee ihe anyị na-akụziri gị bụ nke gị ga-eji aka gị wee kpepụta onwe gị tupu i buru ego gị wee je bujere ndị adịgboroja ndị ga-agba gị ọtọ okooko mmadụ dịka gị agba gị ọtọ na igwe ọha dịka onye ala gbaa gị ọtọ n'ime mmiri ji ga-esi na-ese gị i wee kwe maka na ịchọrọ maka na atịghị na gị egwu na ịchọrọ mbute ego mbute gịnị mere na onye ahụ na-achọ igbe ego mbute ọ naghị agba ọtọ jee na mmiri gbaa ọtọ jee bute ego mbute n'onwe ya wee kebe ndị mmadụ mana ọ ga-eme ka ị gbara ọtọ emesa gị ife soshal midia jiri gị na-adọta ndị mmadụ ikwe olu eche jekpọ ndị mmadụ ndị na-elu ụgbọala kpọkasị ndị dịgasị agha sị na ndị a butere nke a bute nke ọzọ bute nke ọzọ a na-asa isi na-ekwe na mbido afọ nwanne m nwanna biko mara ihe ị ga-eme onwe gị ekwena ka ndị amụma ya ekwena ka ndị dibịa ụgha nara gị ego maọbụ napụ gị maọbụ mee gị kee gị agwụ maka na ozugbo ịbanye n'ụdị a ha kee na gị agwụ ụfọdụ bụ ndị a na-agwọ ha nachara ụdị ego a enweghị ihe a ga-afụ oluzie echi ịkpọbazikwa onye ahụ maọbụ dibịa ahụ kama ọ ga ihe ndị ọzọ ọ bụrụ na ọ machaghị gị ọ sị gị weta ego ọzọ na-enwe ike na-emebi ya na ihe a gwara gị mee na imetahazie ịfụrụ na-asago gị isi ọ sị gị na-enwe ike ọjọọ nke ka isi mee enwe ike kọọlụ ya akụkọ ọ sị gị mba nọ na ịnụrụ ihe anya kwuru na ike kwesịrị ime ya na-enwe ka ị ga-esi kwesị ime ya na imebi ya na ọ dị mma wetazie ego ọzọ ọ nazịkwa ọnụ kwara ebe a naziri gị ego ọzọ wee sakwa gị isi ọzọ na gboo omenala Igbo mara mma nke ukwuu ndị dibịa gboo na ha mechaa chịrị aka gị sị gị na-ekwe ihe ị ga-emegasị ọ bụrụ ndị dibịa ma ihe ha ga-eji aka ha na-enwegasị ma ihe a na-akpa dibịa ahụ ha ka nọ n'ime obodo ha ka nọgasị n'ebe dị iche iche ọ bụghị ndị dibịa soshal midia ọ bụghị ndị dibịa ọgbara ọfụ na-enwere nchọpụta ha na-eme ị gaghị afụ ofu ihe ha mere sọsọ nchọpụta ha na-eme bụ nchọpụta ka a ga-esi sa mmadụ isi sa gị isi mara na ụdị ihe a ka ị chọrọ na ị chọrọ ego mbute ihe niile a ka ị na-achọ agaghị agwa gị ị ga-esi wee mee ya ka ọ gara ike ị gaghị ga-ebute ka esi bara gị uru ka ego ị ga-esi kpata ka ị ga-esi wee weta ọ bụrụ ka ị ga-esi wee mara akara aka gị ka ihe gabara gị nke ọma anaghị agwa gị ụdị ahụ asị gị buru ụzọ bute ebili buru ụzọ weta ego ị ga-eweta nnukwu ego ibute ebili iweta nnukwu ego ebe ị wetakwara nnukwu ego bute ebili ejekwa gbaa gị ọtọ dị ka onye ara n'ime mmiri
isi adịchaghị gị mma itinye na-eme ụdị a. Ya bụ na ihe anyị na-akụzi na-agwa gị bụ ka ị ga-esi wee bie ndụ nsọ dịka omenala Igbo dị nsọ nke ukwuu, ka ị ga-esi wee bie ndụ nsọ gị, jiri aka gị kpọpụta onwe gị, ikpe ekpere na ọbịara igbu gị ga-egbu onwe ya, aka gị dị ma ha ọcha ma ọ bụ na imejọ na ịyọ mgbaghara, ịyọsịa mgbaghara, maka na onye ọbụla mejọkwara na omenala ị ga-atakwa afọ nke abụrụ ị ga-ata afọ, mana ịyọ mgbaghara afọ ga-ebenata iwee fụbazie ihe ị chọrọ, iwee chọbazie ọdịbaziri gị na mma. Ya bụ n'ozi anyị na-ezipụrụ gị agwana gị ka ị ga-esi wee mee tupu imebe ije chọọ na enwe ihe imejọrọ, ewe ndị nna nna ụnụ, ewe ihe a na-eme n'obi unu jigoro ụfọdụ ndị si na ha na-eje ụka maọbụ ndị je ezeta omenala ndị ọzọ, ije mara na ewe ihe ha zetagoro na be ha na be unu, ihe ndị be unu ji chekwa onwe ha ha mebigoro, ijegọrọ ọnụ gị na ọ bụ na ha emebigo ya, chekọpụ onwe gị n'ime ya iso maọbụ na eje dozie ya, kpọọ ndị ichie, ndị okenye, ndị dibịa m ihe ha na-edoziere ya olu. Ụfọdụ nwere onye ụwa, ihe onye ụwa gị ikwe nkwa ime nkwa ikwere. Agwara gị na ị ga-apụta na ịchọba nke mmiri, ịchọ ịsa ahụ n'ime abalị na be unu na be gị, ọ bụghị nke ịpụta mmiri jiri aka gị wee gọpụ onwe gị, sakwa onwe gị, wee kpekwa onwe gị. Ịpụta n'ụtụtụ, ọ bụrụ na ewe ebe n'isi ụtụtụ, ewe ike ndị ụfọdụ iche n'ebe anyanwụ kere chi anyanwụ dị, chee anyanwụ wee gọrọ anyanwụ Chukwu okike, gọọ ọnụ gị, gọọ ihe ị chọrọ, na-agụpụ onwe gị, ị na-eme ya. Ụfọdụ ewe nke ị ga-eme uchichi anọ, eke, orie, afọ, nkwọ. Oge ụfọdụ ewe nke ị ga-eme ime ya izu mkpụrụ ụbọchị 7. Ya bụ na ị na-eme ụmụ ihe a kwamgbe na-agọrọ ọnụ gị, na-efe Chukwu unu, na-echeta Chukwu unu, ịgụrụgụrụgụrụ iwejere ndị nna nna unu ndị n'ebe isi bi ụwa, ị nọrọ n'obodo oyibo sị ha mere gị ihe n'otu a, akpọkọ ndị mmadụ zuo enwu na ọkụkọ maọbụ ebunye ha agbuo na egbu unu, siere ndị mmadụ nri, kpere gị ekpere, gọrọ gị ọfọ, ịnọ ị na ije na anabe unu, ije na obi unu maọbụ n'ikwu unu, na ana m ekwe ekwa mgbe ọ dị mkpa nke ukwuu. Mana nke bụ eziokwu bụ, ọ bụrụ na ị ka so na ndị na-ara nwoke ego si na enweghị ihe nwoke ga-eme, maọbụ na di gị na di gị nụrụ, ịnụrụ di gị ọnọgide maka obere okwu ị kwesịrị idozi, di gị akwụọ n'ụgwọ isi gị na ya wee biri, ọ bụrụ maka obere okwu sịrị ijiri maka ya tarapụ nwoke mmadụ, gbarapụ nwoke mmadụ, maọbụ na gị na ya ebie n'ihe siere ya ike gbahapụrụ ya, nwoke nọrọ n'ebe ahụ enweghị ihe nwoke mere gị, idebe ahụ na ịbụ nwaanyị onye ahụ kịra ya na-eme chọnchọnchọnchọnchọ na na-eme iche na ọdịnala gị mma, ọ dịbeghịkwa gị mma, maka na ị ga-ata afụ n'oge na-adịghị anya. Ọ bụrụ na ibidobe taba ya ugbu ị ga-ata afụ, imegide otu a nwoke ahụ wee megide arịrị ahụ wee kpọọ gị ọnụ, nsogbu adịgorokwa gị. O nwee ike ọ ga-afịa na ọ bụrụ na ije ugbu a dozie gị na ya edozie ozugbo ọ ga-afịa ịga ahụ na achọ nwoke a na-afụ ya, oge ọ ga-eru ọfịabara gị ezigbo arụ, taba ezigbo afụ. Ọ bụzikwa na ịbụ nwoke na-eji anata na igbodo, ikputere ego mbute si na ị na-achọ akwụkwọ maọbụ na-ejiri awụọ were nwa mmadụ n'ala ya ego si na ị ga-anụ ya wee na obodo oyibo, na ilu ma ha obodo oyibo na ị ga-akpọgote ya ruo obodo oyibo, chefuo ịma na mee ihe ị chọrọ. Ke nwaanyị nwata mmadụ abụ ọnụ ọ na be nna ya maọbụ na ọ nọ na be nna gị, maka na anụ na ya ọ nọrọ ebe a ede akpọzi ya, enweghị ihe tọba nwaanyị mmadụ. Nwanne ebere gara ọ ga-emetụta gị, ịkpọ ya gị na ya edozie. Ma tupu nke a na-eme, gị bụ nwaanyị, nwoke ọbụla si n'obodo oyibo maọbụ si obodo ọbụla si na ya na-abịa anụ gị, ihe ga-ebu ụzọ jụ ya bụ akwụkwọ unu ga-eji mee njem, ya bụ paspọtụ na visa gị, ọkpa gị n'aka tupu ọ kwụọ ụgwọ isi gị. Unu na-emecha gị na ya na-eso wee na, mana ọsọkwa gị na ya ga-emesa ka ya bịa, ị nọrọ ebe a, o nwee ike ọ bụrụ na ọsọ anaghị isi ịdị n'ime, asị ka akwụgoro ụgwọ isi gị, nsogbu adịghị mụọ nwa. Mana nwanna
nwanne si ya ọ bụrụ nke ịkwụ ụgwọ isi gị a i nwere ike si ya chegodo ka ịmụsị anaghị akwụ n'ụgwọ isi nwaanyị ndị Igbo anaghị akwụ ụgwọ isi nwaanyị n'ime ma anaghị eme nne ya ịmụchazi nwa isi akpa gị paspọtụ gị na visa gị n'aka nne emezi ojekwa ụgwọ isi gị na ya esoro mana ọ na-asị gị ka ya bịa isoro mee ya ọkwa isi ka a na-asa gị orụkwa onye ga-atọ ụta ọkwa ya ka esi agwa gị ihe anyị ji ekwu ihe a niile bụkwa ndị niile na-eme alụ na alụ ga-akwụsịrịrị n'ala Igbo na omenala Igbo mara mma nke ukwuu isoro ụzọ omenala ị ga-adụ ogologo ndụ ị ga-enwe ihe ị chọrọ ime usoro omenala ị ga-enwe ihe ịsọ mana ị ga-esoro ụzọ e kwesịrị iso ya ọ bụrụ na na-eme gbagba nọ na soshal midia na-anapụ ndị mmadụ ego eso na ụdị ndị dị otu a nọ ego ka ha na-achọ ego gị ka ha na-achọ ụfọdụ bụkwanụ ịfọtọ nwaanyị imebi nwaanyị ya bụ ụmụnne m biko ị nwere ike iji aka gị wee melitara onwe gị awele ego a na-abịara gị ihe ị na-achọ ị na-afụ ya ego ihe dị mma na-emere gị n'ime iso ụzọ chọọ ndị nna nna gị mara ka ha si eme ya na gboo jụọ ese ka esi eme ya na gboo ịpụta n'ụtụtụ ịgọ ọnụ gị ewere onye mejọrọ ịgọ yọọ mgbaghara ma debe aka gị ọcha na-emesakwa aka n'oge na-adịghị anyị ga na-agbakọ ụnụ maka alụ na agwọm dịgasị na ndị na-esi obodo oyibo na-abịa asị nwaanyị ewe alụ dị iche iche na-abịa asị nwaanyị na ha ga-anụ ya akwụ ụgwọ isi emesịa ha hapụ nwata atọ mkpọrọ ịba ma gị bụ nwata a na-abịa anụ a na-eji jighị paspọtụ jighị international paspọtụ gị jighị visa wee nke yere gị ihe ma bụ na onye anata na o ji ego a na-eme ego na-agbanwe ego na-eri ị na-achọ di ndị bekee ị na-achọ ndị obodo oyibo mana e nwere ezigbo nwoke nwata gị na ya ga nwoke na-afụ gị n'anya gị na ya kwụsịrị ịnọ n'obodo bibe ndụ ụnụ ịmaghị ihe echi ga-abụ gị na ya ejikọ aka ọnụ na-ebi ndụ ụnụ ejiri obi ụtọ wee dozie ndụ ụnụ ihe adịbara ụnụ mma ị na-eche onye butegoro ego mbute ndị a na-abịa na-asa isi n'ime mmiri na orimiri si na ha na-achọ ego mbute ịdabanye n'aka ha ejiri gị mee ihe ego mbute na ego nwa ha agaghị enwetakwa na ya gịwa na onwe gị gị hapụ na-adị ndụ ihe na-aba akwa gị maka na ụfọdụ uche na ewere ebe a na-agwọ ọgwụ ego nwanna ka nke bụ eziokwu ụgwọ ka a ghara ịsa gị isi n'afọ a dozie ndụ gị bido n'ọnwa mbụ a mgbe ọ ga-eji eru na ngwụcha afọ a ịfụ ihe dị iche na ndụ gị ịfụ na ị ga-abụ ide ịfụ na ị ga-enwe udo na ndụ gị ịfụ na ị ga-enwe ihe ọma na ndụ gị ịfụ na ihe ọma ga na-abịara gị ijiri nwayọọ n'anya ntụtụ ị na-atụtụ ntụtụ etuju akpa ga-eju ihe adịbara gị na mma ma ị dabanye n'aka ndị dibịa ụlọ ya ha ju arịrị nne dịka esi ebe ụfọdụ anọ na soshal midia ụfọdụ were ndị ahịa na-ejere ha ije nwee ike apụta na-akpọ akara ekwentị ha ihe ga-eji ama na ha bụ ajọ mmadụ nọọ ego ka ha chọrọ ha ga na-anara gị ego gị na-agbakọ gị na enweghị ihe ị ga-eme maka na ha ji na-egwu tinye gị egwu n'ahụ ịbịa ozugbo ha sị gị bute ebe ego na nwere ha ejiri ego na-ele anya ka m gwazi gị nke bụ eziokwu ọ bụrụ na ị mara uru dị na mmesapụ aka ego gị ka ha ga-anara ha ewere gboo mkpa ha were nke ọzọ ji mee sataka ka ndị ọzọ ụzọ ha na-emere ihe ịchọgodo iwe ga na-adajụ ịmara na aja ka a na-achụ ego gị ka eji achụ aja ka ị ghara imetụ ha aka ka nara gị ego jiri ego chụọ aja ndị esasị gị oge niile na ị ga na-emesapụ aka ewekasị gị eme aka nke weta nke ichere nọ ya na anaghị nke a mba tinye ego n'ebe kwesịrị a ga na-agọrọ gị ezigbo ọfụ tinye ego ihe ndị okenye ego ihe ndị na-enweghị ihe ndị ogbenye ihe ndị na-enweghị enwe ike ọ bụrụ na inwe ya ma nke ọbụ nke ahụ i were jiri ya nyere ndị mmadụ aka ka ị nata ngozi n'aka Chineke ebe onye uri ahụ na-ezu onye na-asa gị isi ahụ na-asị gị bute ego mbute a na-eji agba ndị mmadụ ọtọ n'ime oriri na ndị eze mmiri na eze nwaanyị na eze nke ọzọ na-emere gị ihe na mmiri na-abụ ha nara gị nke gị ejiri ya gbuoro ndị mmadụ ije n'ebe na obi ha ịfụ ka ndị mmadụ na-eri na-aṅụ ya na-eke na-enyegasị ndị mmadụ
ọ bụ nke ka esi achụ aja ka iwe gị ghara ka oge ga-ewe iwe ka ị ghara icheta ha ewegodo iwe ihe a gwara gị egwe ga na-adachi ịchọọ ka iwe chukwu dajụọ n'ebe ịnọ debe aka gị ọtọ mesapụ aka ka ịfụ ihe dị iche na ndụ gị kwado ihe gbasara ọdịnala bụ unu kwado ezinụlọ gị kwado ndị ụmụnna gị jee nyere ndị mmadụ aka ndị niile ahụ ịwọrị wee buru ego ha na obodo oyibo wee buru ego gbafuo jee dozie ha ndụ ugbu a oge chika na-ejibe nwaanyị buru ego nwoke jee dozie ọ bụrụ na ịgbakọ na be di gị jee ka gị na di gị dozie ka o wee dịrị ọnụ mma ọkwa dị kwụọrọ gị ụgwọ isi gị na ya bi nwoke ọ bụrụ na imejọ nwunye gị yọọ ya mgbaghara ka gị na nwunye gị dozie ka ihe dịbara were n'ofu obi ka ị chọọ ka udo dịrị gị n'obi maka otu anyị nọ ịgbafụla ị na-esi ebe a piom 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 obi gị ezu oke ebe okwu gị ga-ezu oke bụ obi nwoke nụrụ gị gị na ya nụrụ nne na nna aga ọrụ n'ọfọ n'ọnụ n'ezie ewere ihe na-esere unu ma nwoke ma nwaanyị unu dozie ya ka obi gị ihe dịbara ụnụ mma ma ọ bụrụ na idozie isi ebe a piom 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 iche na ọ ga-adịrị gị na mma o nwere ike ọ bụ na ihe ahụ ị na-achọ n'oge ahụ na ị na-achọ nwoke ahụ bịa gị na ya nụọ n'udo na mfụkọtara nwa unu ewezie ka ihe si dị ịgbapụ kama ị ga-ekwuru dozie yọọ Chineke kpọkwuo Chineke nwoke gị na ya edozie ịgbapụ ebe ka ị na-agbaji ị ga-ata afọ ya ezinụlọ ọbụla nwere nsogbu nke ya onye ahụ na-enye gị ndụmọdụ wee ka ọchọ ọfọ gị n'anya na-asị gị gbapụ na enweghị ihe na-eme na ọ bụ ya were eme nke a mee nke ọzọ mana ọ nọ na ọ ka nọ na be di ya ọ ka nọ na be ya na di ya bi n'udo na-ayọ Chineke ha na-ebi n'udo ụfọdụ pụta na soshal midia maka ihe ọgbara ọfụrụ adị na nke ọzọ ndị nna nna anyị ha na-gboo n'ala Igbo ejighị alụkwa ya mara ndị be anyị maka na ha na-eje kwụọ ụgwọ isi yọọ Chineke na-ayọ Chineke ihe ọma na-emere ha ya bụ nwanne m nwanna ahụ dozie ezinụlọ gị nwaanyị a hapụ ihe niile ndụmọdụ anyị niile ihe anyị niile na-efu na fim yakwa ihe fim ụfọdụ kristian Nigerian fim ma ọ bụ fim ndị ọcha ma ọ bụ fim ejiri anata na ezinụlọ ha wee tisebe ezinụlọ ha ụfọdụ kristian fim ndị ọgwụ ego Naijiria na-eme echere na otu a ka esi ebute ego achọgbo ihe a ga-egbu wee buru isi wee chọba ebe a ibeli ya a ga-egbu gị maka na ị gaghị afụ na ego ha hapụ ihe fim anyị ka eji ahụ ụmụ na ihe ndị fim megoro na ihe ndị ụka megoro metụsịrị n'ala Igbo mebisi ezinụlọ karịrị akarị mana Chukwu okike kere Igbo aja ala Igbo ndị ichie apụtaghị idozi ya chọọ mere anyị ji agwa ụlọ ihe a niile ọnụma gị niile na-atụo naghachi azụ jee dozie be gị naghachi azụ jee mee udo n'ebe a gị na ya na-eme udo hapụ ndị dibịa ọgbara ọfụ anọ na mmiri nọ na soshal midia ụfọdụ nọ n'ebe dị iche iche ụfọdụ nọ n'ọfịa dị iche iche jee ficha ofu ebe ha anaghị ebi n'etiti mmadụ jee ficha ofu ebe wee nọrọ si na ha bụ dibịa hapụ ndị a jiri aka gị jụọ onwe gị jee chọta ntọala bụ unu ewerere ihe ezinụlọ ọbụla obodo ọbụla obi ọbụla nwere ihe ejide ile jee mee nchọpụta dị ka iritebe uru ya ma nke kachasị nke ịyọ mgbaghara dozie onwe gị debe aka gị ọcha mesapụ aka na-emesapụ aka anyị ga na-agwagasị ụmụ ihe a niile ga-eji bụrụ uru na nke n'afọ a hapụnụ ndị dibịa ụgha hapụnụ ndị amụma ụgha gị na ha emekwakwana ile ha na-atọ a na-ekwuka na ha bụ nke a na ha bụ dike nke a bụ dike nke ọzọ ha bụ dike nke a gịnị mere na ha ma jipụta ego gịnị mere a ga-eji banara gị ego ndị dibịa gboo bụ dike na-asị gị ha rụchala gị ọrụ ọ dịghị mma ịbịa kene ha otu ndị dibịa si eme na gboo a ga-asịrị gị gbecha gị ihe mere gị ihe kpechaa aka n'ọbụsị na ihe a ha mere gị ije nene ya mgbede otu a ịfụ ya ịbịa mere ihe mere na ọ na-abụ na mgbe ahụ ndị ha mere ihe na-abịa kene ha ezigbo ka ekene maka na a na-ewe ala ihe ha ụlọ dị mma chọrọ ụmụ ha zụọ megasị ụmụ ihe dị mma dị iche iche na-emere ha na-agbawa ha so achị obodo na-edebe ego obodo na-eme na ihe ihe isi ike ha apụta ndị dibịa onye apụtagoro n'ọgbọ na-apụta n'ọgbọ ihe ebe a na-apụta na soshal midia
ebe ha na-apụta bụ na kpọọ n'ekwentị nke kpọọ na nke ọma nke ọzọ abịa na-anapụ ndị mmadụ ego. Ekwekwala ka ị soro na ndị emere ụdị ihe dị otu a n'afọ a. Zere ndị dibịa ụgha, zere ndị amụma ya, dozie ndụ gị. Nwaanyị, mara ndị onye na-enye gị ndụmọdụ, mara ụdị fim ejije ị na-ekiri butere gị ọnụma na ezinụlọ gị ugbu a, butere gị ajọ ihe na ezinụlọ gị ugbu a. Biko nwoke, gị na nwunye gị kwezie ịmara ihe dị mma mere ya nwunye gị. Hapụ ụmụ nwaanyị anyị na-achụgharị n'ilo, maka na ọ ga-ebutere gị ajọ ihe. Ọ ga-ebutere gị ajọ ihe ọ bụrụ na ya abụọ. Akpasụna nwunye gị iwe, nwunye akpasụna di gị iwe. Ụmụaka, kwanyerenụ nna unu, kwanyerenụ nne unu, kwanyerenụ ndị okenye na ịchọ ka iwe agamnihu. Aga m na-eweli ya otu a na-agwa ya unu n'afọ a. Mana dịka anyị si ekwu, enwe ihe ọbụla ị chọrọ ịma n'obodo ị na-anụ maka ha, kwado. Anyị na-ebido dọkụmentrị igosi gị na asụsụ Igbo na arụsị ndị Igbo dịgasị mma, ebe ndị Igbo ji azụ ụwa na ndị dibịa ji eziokwu ga na-agwa ga na-akọwalụ ya unu. Anyị ga na-eje obodo dị iche iche, anyị chọrọ nkwado unu. Kpakpando TV, kemgbe Kpakpando TV pụtara, anyị ji nwayọọ na-aga. Ihe ọdịmma ihe anyị na-ekwu eme bụ ịfụ na udo na omenala Igbo bụ nke eji anyị isi, na omenala Igbo bụ nke anyị ji eme nganga, na omenala Igbo na ndị Igbo na-erite ya uru n'ụzọ pụrụ iche, na ndị Igbo na-ebi ndụ ọma, maka na ndị Igbo bụ ndị mmụọ Chineke agọziri agọzi. Ya mere anyị ji achọ nkwado unu niile, maka ka o si dị n'afọ a. Anyị na-achọ nkwado unu n'ụzọ dị iche, ma ngwongwo anyị ji arụ ọrụ, ụgbọ anyị ji ejegasị obodo dị iche iche. Nke ọbụla unu nwere, ọ bụ ego ka o metụtara unu n'obi, ngwongwo kameras, ngwongwo ọbụla anyị ji ejegasị obodo dị iche iche, na nke eji akwụ ndị ọrụ ụgwọ, nke o ruru n'obi na-eme, maka na ọrụ Igbo, ọrụ ọdịnala ka anyị na-arụ. Ego akọwalụ ndị batara bute ego mbute gburugburu, na ọ bụghị otu a bụ omenala Igbo. Ụfọdụ kemgbe anyị bido kwado ebutebe omenala Igbo, ewe ndị na-anaghị enwebe ike ikwu maka ọdịnala, mana anyị bido kwube ya, ụfọdụ pụtabazie anyị na-akpasabu ya. Ewe ndị na-amasị na-enweghị na-anaghị ekwuwe okwu na ha bụ ndị ọgọ mmụọ. Anyị wabụ ndị izizi pụtara na-eti ya n'obi jene n'oge anyị bidoro maka omenala, kwụsie ike na omenala asụsụ Igbo, na-eti ya ma ụwa niile na-anụ ya. Ihere na-emegbu ndị ụfọdụ. Ka a ga-esi bụ onye ọdịnala, na ịkpụ onye ọdịnala ụfọdụ akpafuo, mana ụfọdụ kịta gbazie hapụzie kemgbe e bidoro wee sokwuzie na omenala mebe arụ dị iche iche. Ya mere anyị ji eti mkpu si esokwana ụdị ndị dị otu a. Ewe ndị ezigbo dibịa, ewe ndị ezigbo okenye, mana anyị ga na-agwa ụnụ nke unu nwere ike imenwu anyị nwama. Nke anyị na-amara ije mkpụrụ ndị okenye unu na be unu, jegodo na be unu, je chọpụta ihe na-eme ka esi unu si ebi na be unu, ha ya kachasị mma ka o wee debara gị na mma. Ya bụ, gwa anyị na WhatsApp nọmba anyị maka nkwado kwa ndị chọrọ ịkwado. Iwe anyị na WhatsApp, iwe anyị na WhatsApp anyị, zitela ya ozi, gwa anyị ka ị ga-esi wee kwado. A na-ejegasị obodo dị iche iche. Anyị bido mebezi documentaries gbasara ka ndị gboo ji efe ebe ha na ka esi ihe ndị dị iche iche a na-eme na nchọpụta. Anyị chọrọ nkwado n'inwe anyị na 08023301976. Gee ntị, abụrọkwa m dibịa, anyị abụrọ dibịa ebe a, mana anyị bụ ndị omenala, ndị ọgọ mmụọ n'eziokwu. Mgbe ị ga-asị na ọkwa anyị abụrọ dibịa, anyị na-akparịta bụ omenala na ọdịmma ndị Igbo, na ka ndị Igbo si agụ mmụọ ha na-efe onwe ha wee na-erita ya uru. Asụsụ Igbo, ihe gbasara ọdịmma ndị Igbo, ka ndị Igbo si ebi ndụ ọma ka anyị na-eme. Ịchọ ịkwado anyị, gwa anyị na WhatsApp 08023301976, 08023301976 WhatsApp. Ịgwa anyị ka ị ga-esi kwado anyị, agwa gị ihe a na-ewepụna were. Ekele m ndị niile ekiri anyị na mba dị iche iche. Gwaji obi Nnamchi, ana m ekele gị na ndị ọzọ dị iche iche. Ọ ga-adịrịrị gị na mma, dịrị unu niile na mma.
ọfọm mbụ n'afọ a ga-adịrị nwoke mma dịrị nwafọ Igbo niile kachasị ndị na-akwado na-ekiri anyị na ndị niile na-sọbskraịbụ kwa Kpakpando TV. Ihe ọma agaghị aka unu ga na-afụ ihe ọma na eke na afụ ya n'orie, fụ ya na afụ, fụ ya na akwọ, fụ ya n'ụbọchị niile. Unu fụ ihe ọma n'ụtụtụ na afụ ya na-efe, fụ ya n'abalị. Unu ga-na-eje eje na-abata abata, akụ unu ga-abara unu unu ga-adị ogologo ndụ wee akwụsị ike. Ndị niile na-sọbskraịbụ ma ndị bekee ma ndị Igbo ma ndị niile sọbskraịbụ na Kpakpando TV, afọ ọ ga-adịrịrị unu niile na mma. Ndị niile na-ekiri anyị na-eshia vidio anyị na mba ụwa dum, ka ị na-eshi anyị na-agbasa ozi ọma, ana m asị na ọ ga-adịrị gị na mma, dịrị gị mma na ike, ọ dịrị gị mma n'oru, ọ dịrị gị mma na nkwọ, dịrị gị mma n'afọ. Ego agaghị akọ gị, ihe ọma agaghị akọ unu, ihe ọma agaghị akọ anyị. Ọ bịara igbu anyị ga-egburiri onwe ya. Ga-abụ faya n'afọ a, ọ bịara igbu anyị ga-egburiri onwe ya. Anyị niile ga-afụ ihe ọma edo ogologo ndụ, nke ọbụla na-akpa anyị, ezinụlọ anyị ga-adị n'udo, ihe ọma ga na-emere anyị. Ndị otu Kpakpando TV niile na ndị niile na-eshia vidio anyị na ndị niile na-sọbskraịbụ na vidio anyị na ndị niile na-akwadokwa anyị na ndị niile na-akpere anyị ekpere na-agụrụ anyị afọ ogologo ndụ na ahụsi ike, ọ ga-adịrị anyị niile na mma. Abụ m Chisi Ani. Echefula iwe anyị na WhatsApp anyị maka nkwado anyị na 08023301976, ya bụ 08023301976. Ka ọ dị.